update biko metụkọta aka na share button ka ị gere update ọ bụ na ị ga-ejazie voice note a kịta ebe ọsọ na-agba na Okija dere ka m kwuo ihe chọrọ ikwu. I'll be right back. Na ọsọ na-agba na Okija na a na-anwụkwasị ndị dibịa niile even ejidego obi adada jide nnọkọ jide ekwensu ụmụ ka na-akpọ ekwensu so onye ọbụla nọ na mmegharị akụnye ọlachi ugo analigo since anọ na họteelụ ya na witi ọdara dibịa si ya mesiri ego n'ọfụma PG ewebata na Okija na ọ na-akpọkwasị ndị dibịa mana anyị wapụ ndị nwere ego na anyị nọ na-arahụ ụra na-etetakwa mana ndị a sị osiri oke ụlọ na oke moto ada arahụzi be nna ha na họteelụ ka a na-arahụzi egwu dị n'ahụ. Akwụ nara tugu a gwara m ga-agwa na onye na-achụ m nwe ada, onye m na-achụ nwe ada. Ịgwọchagoro ji ebe a ga ọgwụ gwọchara m ọgwụ niile nie ọgwụ niile nyere n'ụwa nie na mmụọ nie na mpụta ife gbuo ehi gbuo ebine kwawi na mmiri mechaa everything ka je ebe a ga nwụọ je ebe a ga akwa ha anwụ. onye zi na anụ ụda kịta ị ka na-agbachu ọsọ agbachu nke bụ ọsọ na-abịa. Abeg biko bụrụ na ukpe ekele kenere m PG ndị Okija. A gwara m na when a righteous man assumed the throne the people of God will rejoice. Kenenu PG Okija na o kwuru si na arụ kwụsị na Okija na arụ ga-akwụsị. A wee bụrụ ihe lọsụ mbịaka wee na-amaburu ndị ọjọọ na-agwọ ọgwụ fake na ndị na-egwu ndị mmadụ wayo. Ụna na-afụ ya na agụ na azụ gị na-achụ ọ bụ na ị bụ ezigbo mmadụ na ọgwụ biri ire you would have disappeared na the next name na zoom narie gbanyekọrọ fonu narie kpamkpam efube you never see anything. I pity those people can eje na ashrine na-agwọ ọgwụ because agwa na ụlọ enwe ha ọgwụ paracetamol kwara agwa na fensik na panadol na dependol ụlọ enweghị ofu mkpụrụ ọgwụ ebe ibute uhu je park that means inwe ha ọgwụ ị ka na-agwụchu ọsọ awụchu. Onye ọgaranya ndị ọgaranya nwere ego na Okija pụtazie onye ọbụla ezofusicha gbapụsicha ebe a na-eze ndị dibịa ọjọọ n'elu ya ma nnọkọ nwanne gị nwoke ebe ndị ọgwụ na kerie ọgwụ na anụgo the voice note na a na-ekwu dị ka a na-ekwuka na ụmụ arụrụ a na ndị ọgwụ ihe jiri ọgwụ hiri isi. I don't blame you guys. Eblemụrụ m ndị Igbo nọcha obodo oyibo a na-egwu dịwayo because na amara m ka some of ndị Igbo anyị ji bụrụ ndị eriri eri isi hie nwee paspọtụ gbaa international paspọtụ wee jee na airport cross immigration cross ndị eke ọgwụra n'ihe na gaa obodo oyibo ọ bụrụ onye na-enweghị paspọtụ ya bịa gwuo n'ụwa ya napụrụ na ego ndị na na-agwụrụ na were oke itara na ihe na-agwọrọ ọgwụ fake. Onye ọbụla chọrọ ihe dịka ibe onye ofu ha na dibịa rụrụ họteelụ kpam onye ọbụla na-ezuzi oyi na-egwu wayo ka anyị ọbụla rụọ họteelụ ka anyị ọbụla gbaa jigari ka onye ọbụla gbaa limozin ka onye ọbụla gbaa ihe na n'ebe a ma nnọkọ ma agwụrara tugo ma eke hit ha dịrị na-enwere ọsọ wụọ gbagide tie afọ na doo akpalie akpakelie ọsọ akitikiti ebe a na-awụ awụta awụ. Oru echi nkwukwu okwu ịbatakọrọ okwu m police power super power tụtụrụ unu wee dee urugedere akwa and e kwuru si na nke ebu ndị a wee pụ na mmadụ na-ekume ọgwa na ma bịa for their gịnị for their release. Ha iwu megidere unu ga-edisappear n'ime prison unu disappear ebe ahụ na-apụta if you cannot disappear then forget about all those people eji. God bless you PG ezigbo mmadụ n'ọrụ ị na-arụ na Okija must be good again. Ala Igbo must be good again. Onye nwere ego pụta ọ na-agba ọsọ na-ezo ka ọ ghara ịzụtakarị ndị ọjọọ ndị dibịa arụrụ ana ị na-agwọgbu onwe gị n'ọgwụ.